Obodo anyị bụ Naịjirịa na-amụcha m amụ. Ọ na-eme m na-echeta ala anyị bụ Naịjirịa. Ezigbo ọchị a na-akpa m maka na ihe na-eme na ala anyị bụ Naịjirịa na-agbagwojuzi m anya. Kemgbe anyị batara n'afọ 2020 ọ bụ site na nka jee na nka, site na nsogbu nka jee na nsogbu nka. Gịnị na-eme dị n'obodo anyị? Aghọtazikwa m chaa gịnị na-emezi. A ga-agba ọsọ na ala bụ Naịjirịa? A ga-agbadị ọsọ? Maka na afọ 2020 bụ afọ na-agaghị echefu maka na ihe na-emego n'afọ a akarịgo. Ndị mmadụ ike agwụgo ha n'ala anyị a. Olee ihe ndị mmadụ ga-eme site na otu nsogbu jee na nke ọzọ? Ọ dị egwu ala anyị ala anyị bụ Naịjirịa. Amam ihe anyị ga-ekwu, amam ihe anyị ga-eme, mana ihe anyị ga na-eme bụ ị na-ekpere Chukwu okike ka o nyere anyị aka, maka na ọsọsọ Chukwu ga-abịa zọpụta ala Naịjirịa. Maka na anyị nwa bụ mmadụ, anyị ga-emeli ya na nke anyị, anyị ga-emeli ya n'aka anyị. Ọsọsọ ị na-ekpe ekpere ka Olisa bi n'igwe bịa benyere ndị ya aka, maka na ala Naịjirịa kwesịrị ka ekpere ya ezi ekpere bụrụ ya ọnụ, maka na ala ike gwụrụ ndị mmadụ. Ụmụnne m na ụmụnna m, ka unu mere ndị Igbo ndị ọma n'ihe a niile na-emegasịnụ. Ọ dịrọ mfe, mana asị m ka onye ọbụla dere jụụ, maka na oge na-adịghị anya ihe niile ga-adị mma. Ka anyị dere jụụ. Chukwu ga-emere onwe ya aha. Chukwu ga-emere anyị ihe n'ala anya n'oge na-adịghị anya. Ka onye ọbụla dere jụụ na ọ ga-adị mma. Ọ ga-adị mma. Asị m ka unu nọrọ nke ọma.